desị na ha bụ ndị agụ na-eche mba, desị na ha bụ otu dị iche iche, ebugozie ngwangwa binye ha. Onye Igbo pụtazie ofu onye Igbo ibi ya, o bukọrọ ya tụrụ na moto ya kpochitaba ya. Onye Igbo ofu onye esef o were mgbọ gbaka ya n'ahụ, adị nọọsụ n'obodo ezu ohi ma chọọ ofu ebubo bịa. Mana obodo ole ka ịnụgoro ihe a na-eme n'ofe ndị ofe mmanụ? Obodo ole ka ịnụgoro ihe a na-eme n'ugbo? Ha na-eju apụta ajịchara onwe ha, na-akwado onwe ha, na-akwado onwe ha n'azụ. Ọ bụdaghị onye nke na-achị obodo ahụ, onye nke na-achị Naijiria, onye ofe mmanụ ka ọ bụ. Ụnụ mana ọchịchị adịghị ha mma, onye ha ma ihe ọ na-eme, onye ha dịrị obodo tisa, agụụ akarịzie, ihe ọjọọ akarịa, mpụ na aghụghọ, ihe ọjọọ dị iche iche ju ebe niile. Mana ijekwa ana jekwa ka efekwa na ụmụnne ya kara akwa akpa aja n'ukwu, ụmụnne ya ka na-asọpọtụkwa ya, ya mere ya na-aga. Ha makwa na ya amadịghị mma, mana ha nwalite onwe ha bi nsi n'onye ka ha ka ọ bụ na ọ kara ha mma na ha kọtara onye nke ha, ọ na ha ji ekọta onye iro kpata ihe ji emeta ji eme, maka ha fụrụ ya onye abụọ nke ha iche na nwanne ha ka ọ bụ. Ọ mere mma ma mere njọ ha ya kwado ya. Mana ọsụsọ onye Igbo ka ya afụ onye Igbo fụ nwanne ya, ha ya akwado nwanne ya, kama ọ ya akwado nwanne ya ọ kwado onye mba. Negodo nwanne ha ga na-ekwu okwu pụta ọchịchị, ha nwadụ onwe ha agbakọta aka mmadụ ụzọ ha esi kwadobe ya asị onye nke ha. Jee ka efu na ka a si agwa ya mgbe ogburu, onye nke a si ebe a kwurusi ebe, onye nke a si ebe a kwurusi ebe a, anaghị agba nwanne ha mgbe ogburu. Ka eke esi bụrụ, ka ego esi bụ ngịwa, ka eke esi achị obodo a, ka eke esi bụ na ngịwa ekwutara ya ọnụ, onye ka ịbụ. Anyị na-anụkwa ha na ndị anyị ha na-emekọ ihe anụkwa ha n'ugwu, ihe anụkwa ha na saịdị ebe. Onye nke apụta ha ozugbo, ha ncha akwado ya ozugbo. Onye nke apụta ha na eburu ha ego bi n'azụ. Onye furu ego were eri ego ga-egbu nwanne ya iji isi ego ahụ. Ụbọchị ya adado n'onu ka ya bịa sọpụtara gbuo dike ụbọchị ọ gachụba dike, kpụta ya ka e were ya, kpụta ka e gbuo ya, igbusie ya, ụbọchị ya adabatara gị, ụbọchị ya adakwasị gị, ịgbaze ma ya bịa gbara gị ọgụ, ịgwa ma ya bịa igboro mkpa. Onye na-eji nwanne ya eje zụọ azụ ụlọ, onye a na-emajụ ihe, mmadụ ekwesịghị iji eji nwanne ya eje azụ isi ụlọ, ajụ ihe ka ọ bụ. Ndị Igbo anyị echegharịkwanụ, ka anyị chegharịa nụ, maka na ihe ọjọọ akarịka n'ala Igbo.